Okay, guys, come in. Osubulule, but I was in. About Bonnie, you want the video, I now share this live. About Bonnie, you wanted this video, you share this live. Shalom this live. Shalom this live from Israel, live, direct. Update. Agwa Mununa, Israel. In fact, onye obuna no Iran may video de like this. Onye obuna no Tehran may such video de like this. Guys, because shalom this life. After I'm change the narrative, people change push propaganda. And all of this app therefore can push you any type of thing in favor of obodo no nimie. Neno obodo na anu war. Obodo was na anu war. Onye obuna no Tehran menwo this type of video. Delete my page na TikTok, na Facebook. Anom the famous street in Israel, Tel Aviv. Anom the famous street here na Tel Aviv. Anom the famous street na Tel Aviv. Right from Tel Aviv can they make this life. Yota. Then can take Zegi to the people. Onwolo onye na Iran ga-emenwu this video because ndị Iran niile aeroplane niile dị n'Israel nọ n'enu Iran na-agbasa Iran. Egosi unu sọsọ. Guys, na share this life because no, it just make any mark na share button. Enwe why nji wee pụta wee na-eme this life. Onye obiki ka ọ na-agba ọsọ nọ here. Guys, na share this life. Achọ m break here the narrative. Abiagosi unu one or two places. Ogbunigwe ndị Iran da. Unu eche na Israel na agbasala Israel. Nwanne onwere Israel agbasa. This is Tel Aviv. Ebe anọ na Tel Aviv. This is Tel Aviv. Nwanne onye ifo na panic na the flag of Israel. Ya nọ. Onye ifo na panic from here. Onye ọbụla no Tehran. Tag anybody no Tehran. Ya mee similar video. Now obodo now ni nwele people here now because today is Friday. Onye ọbụla ma ihe Friday bụ Israel. Guys, now share in this life. Need the people of Israel. Need the flag of Israel. Yeah, Tel Aviv can now. Now share in this life. I beat that narrative. Ndị agbala Ogbunigwe 400, only 10% of the Ogbunigwe to Israel. Omini never nemeli no. Ndị agbala Ogbunigwe 400 and something, only 10%, which is about 40 when impact in Israel. Omini in Iran nemeli ashe. But I bet you now, Obu in Iran agbala their citizens na had their sensor, their internet. Their citizens Ghana post yaneme. Israel na Iran as I'm talking to you now. Near the famous Opera Herbert somewhere. Yeah, 5-star hotel. Neba. Guys, now share this life. Only why in where Ola cannot avail alo where balata. I just come down to show you people the spirit of Israel. Onye obuna gwa again na Israel na lose no ogwa. Onye abu a total liar from the pit of hell. Under the bias, on the hate Lobuda just for nothing. Obodo Chukwu gozi la gozi diya. Nendi obodo nwe na boso. Anything now na alarm, anything now, every system gareng, everywhere we shelter, everywhere we le ban aba. Need the people do na beach. Yes, can destroy that narrative. I'm in the middle of the war. Or Bukana Anona as I'm talking to you. But near the Tel Aviv, and okay. I'm a mobodo no 6 years come on oboda. Complete 6 years since no oboda for good 6 years. Obodo lose by any war. From the history of obodo lose by any war. Or the Kiko oboda mogo young gain and they promote in the oboda. But I'm working the reality on the ground. No boss corner. Every service is in place. Nendi clean knife and everybody. Nendi obodo here. Obodo na ball ngosi gi now people to Nilu Beach in 2 hours time now na ebe eziama na gaga.
Eziama na-aga aga. Kedu ihe people ji agba alịlị na-ashị ashị? A na-egosi unu hospital ka ndị tụrụ Ogbunigwe nya Iran tụrụ hospital Ogbunigwe. And the Ogbunigwe ba na-atụ na abacha 300 kg. Yes, ọ na-enwe ezigbo impact. But anaghị agwụ one ka ndị obodo gbasa n'elu. Obodo a nwere the #1 success na mgbasa anything n'elu. Obodo a nwere iron. Obodo a nwere iron do mara akpọba abịa here. Obodo a nwere David. Obodo a nwere Arrow. Obodo a nwere TAD. Mara akpọba abịa.